Na nke mbụ gịnị ka a na-akpọ groundnut n'asụsụ Igbo? Ahịekere. Ise? Ahịekere. Ahịekere. O mere nke Adara ya. o wetara ya ngwa were nnọọ shiridu Oge siritu ya siritu. shiridu ịmapa ebe a na-ata ahụ ọ dị mma. Gịnị ka a na-akpọ watermelon n'asụsụ Igbo? Ama nke ahụ. Ịma nke ahụ ngwa na anyị were ihe a na-akpọ ya bụ anyụ mmiri. Watermelon bụ anyụ mmiri. Ọ dị mma. Gịnị ka a na-akpọ umbrella n'asụsụ Igbo? Nche mmiri. Nche mmiri. Nwaanyị ịchọkwara nnọọ nwaanyị ịchọkwara nne na-apụcha m ihe a niile. Nwanyide nnọọ ajụjụ anyị fọrọ abụọ. Ọ dị mma. Gịnị ka a na-akpọ waterproof n'asụsụ Igbo? Lailo. God have mercy upon us. Azatabi. Ochi nta nwaanyị achịta anyị ke lailon. A na-akpọ waterproof akpa. Ụfọdụ nke a bụ akpa wakịrị. Ehe. Ọ dị mma. Gịnị ka a na-akpọ tomatoes n'asụsụ Igbo? Ka ahụ okwe apụta. Ọ dị mma. Ya na-akpọ tomatoes bụ otubo ala. Otu ahụ ọnụ otubo dị, ọ bụ otu ọnụ tomatoes na-adị. Anyị akpọ ya otubo nke ala. Ọ dị mma. Ngwanụ jisie ike. A sị na o here agara m ajụ gị ihe a na-akpọ ihe a n'asụsụ Igbo. Komkom. Ngwa jide nke iji na ị ritere ole nnọọ? Ole ka ị ritere? Abụọ. Ime ka ya lee.